Alọ. So now I want to hear from Ojialo na Ojiodo. Ojialo, biko gogodo anyị obere. Nwanne m nwoke, Oji Alọ bụ asụsụ Igbo, ntụmadụ Igbo ndị Idemmili, Igbo ndị si Nri wee pụta. O gosi onye nwe ezigbo atụmatụ. Ọ bụ n'ọnụ oyibo, akpọ ya wisdom. Daalụ. Thank you, sir. Thank you for this wonderful explanation. I really appreciate. Now I'm satisfied. Okay, biko, ọ bụrụ na anyị ma ndị na-ebe a bụ ndị Anambra State, Abagana na ebe a, ndị Ekwulọbịa na ebe a, and I've done so many of events of this oblique. Hold it for me, thank you. Emebe so many events ndị Igbo nọ. Anyị anaghị ahapụ omenala mebe omenelu. And before I commence anyị anyị chọrọ ime, anyị awa ọjị, which is omenala. And biko, malụkwa amara na ọjị anaghị asụkwa oyibo. Onye ọbụla e nyere ọjị ebe a ya, biko, onye gọọrọ anyị ọfọ, gọọlụ di na nwunye a na-anụ today, gọọlụ ha ọfọ. Maka ihe anyị na-eme bụ ihe aṅụrị, anyị na-akwa akwa mmadụ ebe a. Biko, ọ bụ na ọjị dị ready, biko butere m ọjị ebe a. Bring the kola. If the kola is ready, bring to the groom so the groom will take the kola to the chairman as we distribute. If it's not ready, then I will need to jump that protocol. But lastly, we still need to break our kola because ọ bụ na ọjị dị available. Chairman, akwa m na-ekwu ikpe. Biko, etere na ya ọjị.